na Pino siwe maru. Obidore belem. She started prayer. Join our prayer warrior. Pino join prayer warrior in my ministry. So Abia prayer. And I'm watch this little girl. This little girl oh banye prayer. Yali Jaboba Club. Mosolundi biye. Mbobo na ndi prayer warrior call meeting. Also they have 7 days and night. Organ here. Also they have Ghana fasting 6 to 6. Pino Ghana here. I wasn't even interested before, but can't swear for do a belly me, can't swear for the women, no better one simba. I will no better one where he can erap Egypt lily, Egypt woman walk a mob, Sunday and Yifa. More Marugai, that's where I'm going. Now, this girl, the work of wife Matilia. Makande ya bo fa fun madu zubazi fa se ka faje gba fada fa ka fada check yeli na gị na onye ya no mo ya pastor if I have nonsense ine no onya for de ge mma go then pray. Well, one day na ka bụ mmadụ ịgba nwa ya okwu na afialo eli nwa mo before support no ma se nwa before support no ma say why I love you. Before support no ma say why I love you on a demo cam electric shock. Nature ke kam mesi we gwa nwa kita na more like lovely amaka human beings don't like human being is love. Well, one day abase better Nsanya for no office. Or bata no office. Sebulana. Ifere buchieri. You see why Kevin buchieri. No. I want to talk to you as a father now. As a spiritual father. Or since I can't look you in the face. I cannot look you in the face. She's very shy. That Mua ifere na emeku mua igwu ya na amazi moja ya agwa ibie. Do you love me or dile ebe na be egbukwalo ife ụmụ nwoke anara agbagbu na nwaanyị okwu melu fe ebele mercy for them. Ụmụ nwoke a na-enwere ike itoast ụmụ nwaanyị melu nu fe ebele na fa na ife na eme. I'm telling you, enwe nwoke nwe ike like nwaanyị love nwaanyị. Mana to confront the women, war. I'm one of them. So, anyway, near better that day. See, I'm do fasting and prayer. But no problem. Can join you. No, one was encouraged. But instead of what abakana, I give her prayer. When I require the 7 days. Emechi ebere mkpokwu ya ngada mura ayra goda mura si anne afụkọ ọnụ gị n'anya ọkụja nsi ya like ịbụ nwunye m ọkụja she didn't even waste time osegbulana. She knelt down. Osebulana simu yes sir. Nana farna. She knelt down. Oh maka ndị ọgbara ọfụ ya bụ nwa keje propose nwanyị. Osebulana. Ọ bụrụ ife ejiri amere omenala, ọ bụrụ omenala ndị Igbo. Nwoke na-esegbu ana propose nwanyị. Amara mana ọ bụrụ efe mbialụ. Akọbagoda akọ mụ na pe nọ. So, Osebura si yes and say binie, or binie. I will want me ring you. I'm telling you, I will want me ring you. I give her ring, or where the ring.
wee naluo ebido ọ na-akpọ na phone ebido ọ na-akpọ nsị mba ka mmakere na this girl na ọ like kwụọ m n'eziokwu ga ntị ka m gwa ya pino abụrụ maka ego ka o ji love m maka enwe ndị mgbe ọ mụrụ nwa ụfọdụ na-asị ị ga-iri ya moto enwere m moto m bụ moto pino bụ m nwe m ife ọbụla m nwere bụ pino onwe pino abịara maka material things ọnụ nwa baba kọbado ụmụ ya ọnụ mgbe asef onu makọbara ọnụ na ọ da akwanya isi pino ụmụ ife a na-akwụ ya ọ bụrụ ndị ya the girl nwere ka o si wee bịa ụwa my wife nwere ka o si bịa ụwa wefe ụmụ ife a God bless me with a good wife. I'm telling you ọkwụfe ụmụ ife a na-eyi gaa na-achọ mma mmekọtara m asị ya nne ọnwụ ịbịabụgo ụwa mbụ maka na ọ na-eme ka agadi nwaanyị so na ọ bụrụ na ndị a ji maka ego bịa asị ka ife matilia nke a pino bụrụ maka ego m ka o ji bịa pino ejiro maka ego bịa. She loved me because I know the first time na ọ kweta na ọ ga-anụ m I really suffered her. Ọ na-akpọ na phone adị m epik call just m na-eme ife mkpasu iwe ka m wee mara reaction ya. There was a time m na-epik